ndokwa nke Igbo ndị mana ege ntị n'ụbọchị nke taata enwere ihe na-etrend na social media dị izu ụka anụ nwaanyị nọ na ya yonata so nwere na-etrend na don't know ndị na-asị na the boy abịara Zion, ndị na-asị na abịa Zion, ndị mmadụ na-epush narrative, ndị former church ya na-epush narrative, but that is not our problem and that is not my problem. The problem is enwere some of the things na-eme some of our people that na you guys onye unu ọbụla unu hate unu chọkwa unu kwatuo ya. N'ọbụna hate unu chọkwa unu kwatuo ya. Ketu na-epost ego foto na the guy JTB Joshua no melon and so JTB Joshua church gịnị eme? O JTB Joshua church gịnị eme? O so no bụ member TB Joshua. TB Joshua kwa the same person nwụrụ anwụ anyị niile ji wee ndị niile gbakọsịrị ya wụ minus me. Say akwa ezigbo mmadụ. Ebe na afọ ya sị na is one of the best preacher Nigeria has ever had. No the rock and ọzọ. Ketu na-epost ego narrative na the guy je church TB Joshua. And but that's not why I'm here. I'm here to address the Reverend Father. The Reverend Father na fukunuku siade. I told the people from beginning that these people who na support they don't like you. They are just following you because now you are fighting somebody they don't like. It is as simple as that. Your enemy is their enemy. So they will join hands together for you. Not that they like you. They don't like you. Gini menjiwe kwuya. Enwere ihe na-trending ya na nwatakịrị nwa onye oche emere sent. Ndị bai wee kpọrọ ndị fada Nigerians n'ọnụ. Wee kpọrọ ha n'ọnụ. Enwere one post Fada Ebubedike me that got my attention. Guarantee. Also, beautification and colonization is not like Umunna election. Election. The church has procedures on this regard from those asking about blessed Iwenetans. Na question ndị ba na sina kwesịrị ime Iwenetans sent before this boy. Na gịnị ma emebere Iwenetans sent no maka na ọ bụ onye ojii no maka na ọ bụ onye nka. Iwe na-ajụ onye amakwa ihe. Iwenetans no kwa obodo ebe ọ nọ nwa enie ya. It was verified no dear and his ebenilia and some of the miracles and the things associated to that environment according to the story we had growing up. As in ebe ọ nọ n'onwe ihe no eme ihe ịrịba ama dị iche iche ndị ba nyegide nsogbu ewe ebunata Iwenetans. From the history I read small, I think he was brought home in 1988 or so. I don't know. Amarom the date, but it has been long. I came in, I ate on item na no makia. Kede kunu siweje bulu onye no ebe ono. Onye no ebe ono. And miracles have been recorded about him. Unu sigidon ubunati ya Nigeria. Kejuku unu choka ndocha siwebe verify ya. We may ascent. Ayagba plane si obodo oyibo bịa hie bebia me ascent. Gekwana ntị unu n'ihe Ebubedike kwuru. That's why we use this statement to use gekwana ntị unu no. Also, for those asking about blessed Iwenetans is not yet colonized because of the final step verification for a second miracle attributed to his intercession. A second miracle ka ha na-achọ that I record saying that this miracle comes from using Iwenetans. That if this miracle will be verified, that is when do his procession of making him a saint. If we that greediness, unuje bulu onye na obodo oyibo bunati ya. Enwere fada na aka mas, enwere fada na aka mas nkịta solie. Mago timi obodo oyibo nkịta solie, jecha mana altar na chiata, de nkịta agboro kpam omero noise. Kpọrọ nkịta ahụ kpọnata ya Nigeria. That nkịta ahụ data eku ka ahụ nufu na that video. Kpọrọ na ya kpọnata ya Nigeria, automatically nkịta ahụ agọba ala. Ọ kata na ajụ onwe m, or is it that na weather
Ko nwere ihe dị n'ikuku ya once you land na airport, the thing automatically colonize ya into behaving like the people where you came into. Onye Nigeria na-agbafe traffic light no Nigeria, ojo obodo Igbo, he dare not try it. He dare not try it despite his fame and his money. Man ebe akita mmadụ yibu convoy na-agba without plate number nyada moto till ole ya. Dono ya na-agba one way. Once obu hilos with two mopo people near, or ya agafe traffic light on where yemen. Let him go there and try it n'obodo Igbo. Unubulu that iwenetansi happened in Nigeria. Now, always it is still pending in the Vatican. Once that is approved, colonization could proceed. So when you pray for an impossible situation, pray for or through the intercession of blessed Iwene Tans. Also, if you have anyone in your family who led a precious life, bring forward a comprehensive data of that person to your parish priest. We will in turn send it to the decennary for the cost of sent through the diocese secretaries, and the process of him or her colonization will begin immediately. In other words, obodo so si when atans nanda hana se nandin nanna ha bilezi bondo nandin nanna ha bilezi bondo gini me ne gi wetekwa afa ha ka e wee mee gịnị ka e verify ya mana ha eme gịnị na ha ebili ezigbo ndụ, so that na ha nwakwu should be made saint as well. Atago, that is why Bible ji wee say na enwe Bible verse that say that even the dead receive tithe. Ohe Bible okwu o say that even the dead receive tithe. Ọ dị na Bible na atago ọ dị na Bible. Or in Hebrews chapter 7 verse 8, or say in the course of the Levite, mortal men collect tenth. Nande mmadụ na-ewelu tithe on their own. So what else do you need? Father, we believe we kọwacha this in ndị Bible we jide anọ ka ha mee gịnị ka ha dali ya tabue. Now, n'ezi ihe got to my attention. Enwere ihe ndị fada anụ ya bụ ha na-epu sometimes ha mara na ndị mmadụ na afia. Then Father Angelo ndị otu ma je donate iri Matthias ego mgba wee sị gịnị wee bịa na the place wee sị the cost of colonization is between $500,000 to $750,000. Or say the one or group who initiated the colonization process will first of all raise the fund. Oihoku. Ni unu chọ ka eme blessed Iwene Tans sent. Nekwa na anya nekwa ya course. Then at the end of the day, the same Father Angelo o made that post again 13 hours mgbe njiwefia. Few hours later, or na his page we eme again or say our African ancestors did so much for us. We need to honor and celebrate them so that our days will be long. Onya nekwu ihe o need akwe for some of this ndị father need. Ha need ka ha nata. Let them come back. In obodo oyibo, na preach your ancestors. In a serve in a Rome, you're a Roman Catholic Church, bound by the Roman law and the law of the church you are serving. So everybody like that, come back home, you see white again. You see white again, you bulu no jina kai. We preach with this type of message. We preach this type of message, you know, preach. Because amazimi haya bonka. So una fugo na Ebukobi is not the problem. That is why Njiweku from beginning I said it clearly that na una fugo ko siade. Ebukobi is not the problem. The problem is they hated Ebukobi to the extent that how you team up with his priest in order to make sure that fight Ebukobi. Not that they like you as a priest or they value your what you are doing as a Christian. How again a Christianity but scam. The person who's again a Christianity but scam. Be a team up with you. We to another Christian. Knowing fully well that you yourself is a Christian. What does that message tells you in your head? On a like you know.
Jesus na agwa gị that you should be gịnị very careful. Unu afụgo ka o si adị for ndị fada na-adara gị na comment section na ndị ekwesịrị ime onye Igbo sent ekwesịrị ime onye Igbo sent. If you go na these people don't even care about the church. They don't care. So if you people will know the right message to be preaching, preach the right message. Leave Igbo be alone. He's never your problem. He is never your problem. The problem is because of ihunu na fight here. That is why odoka your people unu voice. That in the Bible says when the king saw that what they did pleases the people, the Bible said he stretched up his hand and took Peter. Onye na-agba mgba ka ekwatu ebo nwanne gị. Once they succeed na chukwu ekwena, they will come for you. But then why they go get too late? The reason some of these people can name one on social media is because people like us are still here for the time being. If not, some of you people are on social media hapolo higher. Higher only akwapugo hapolo higher. But instead of doing the right thing, unu feel no ebe na anu ogo. Ebe na anu nkanko ogo. Unu choose. Continue. Now go. Let this one stand as a lesson for you people. Continue. Let go. In the voice of Munye Jonathan Ossi. Continue.